Igbo ndị ọma mụrụ m, ụtụtụ ọma na ehihie ọma, abalị ọma, udo dịrịnụ ndị nwe m na ndị nwe. Anyị ekenene Chineke maka ụbọchị nke taa. N'ụbọchị taa bụ ahịa Afọ n'ime ọnwa nke ise n'afọ 2024. Nyewe ọnwa ise n'ime afọ, nyewe ọnwa ejiri mụọ m, ọnwa Mee. Ọ bụ eziokwu na kamgbe ọnwa Mee bidoro, amebe m ịpụ abịa kwuo okwu na igwe anyị na-eji ekwu okwu. Kama ana m asị ndị niile amụrụ n'ọnwa Mee, tinyere m onwe m, ma ndị amụrụ n'ụbọchị mbụ n'ime ọnwa Mee, nwanne m nwoke amụrụ ya n'ụbọchị mbụ n'ime ọnwa Mee, esokwe m ekene ya si ya maka ncheta ọmụmụ ọnwa na afọ nke eji mụọ ya. Ana m asị ndị niile amụrụ n'ọnwa Mee, aṅụrị ncheta ọmụmụ nke anyị niile bido n'ụbọchị mbụ ruo na ngwụcha ụbọchị n'ime ọnwa anyị nọ n'ime. Ana m ekene onye ọbụla aṅụrị ncheta ọmụmụ ndị niile amụrụ n'ime ọnwa Mee. Ka udo dịrị anyị. Mee mara mma, akwụkwana ihe anyị ji na ịga n'ime. Ka Chineke gọzie onye ihu na onye azụ. Ma tupu anyị ebido, ana m ayọ ndị Facebook si ha biko ka ha nye anyị ikikere iji were ukwe na egwu na ihe ndị ọzọ anyị nwetara na soshal midia ji wee nye aka gbasaa ozi nke anyị nwere n'ụbọchị taa. So Facebook, if you did not hear what I said please permit us to play our music, because I did not make them, Onyaila one year did not make them, and all other important information we can use from the social media to support our today's broadcast. Facebook, please approve them. Thank you, Facebook. Now, before we continue, tupu anyị ebido, ka anyị were egwu a ji malite. Udo dịrị unu.
anyị patela ya onye ụwa mee ebela m akwa ụwa mee akwa ụwa ebela m akwa ụwa. Onye ụwa ya patala ọha na eze ọ ga-apajeli ya onye ụwa ya patala iwu anyanwụ ọ ga-apajela ya onye. Ụwa gị nyekwanụ gị George Obi ọzọ, onye ka ị ga-ebujelie? Asị ụwa ga-enye gị Hope Uzodimma, onye ka ị ga-ebujelie? O nyere gị Okezi Ikpeazụ, o nyere gị Peter Mba, o nyere gị Nwifuru Francis. Ụwa gị nyekwanụ gị Chukwuma Soludo, ele onye ị ga-ebujelie? Aha anyị chọrọ ịjụ n'ụbọchị taa. Ụmụnne m, ekene m unu. N'ụbọchị taa enweghị m ọtụtụ okwu, kama o nwere ihe m chọrọ ka anyị gee. Achọrọ m ka ndị okenye anyị mmadụ abụọ nwere mkpakọrịta ụka, ha kọọla ọnụ n'ọnụ ha, maka na ọha na eze ndị Igbo emeela arụ. Ọha na eze ndị Igbo, ndị a kpọrọ onwe ha ọha na eze ndị Igbo, nweghị ma ndị Igbo họpụtara ndị achị ha gaa nọchite anya anyị, omeghu. Nweghị ma ndị Igbo mere ntuli aka elu si na ndị a bụ ndị anyị ga na-akpọ ọha na eze ka ha na-ekwuchite ọnụ anyị, omeghu. Kama na ndị ewu ndị nnọkọtara n'otu ha onwe ha, ndị anya ukwu, ndị nkamanya, ha ewere nkamanya kpọkọta onwe ha ọnụ, kpọọ onwe ha ọha na eze ndị Igbo. Achịkwa na emega ihe dị mma gbasara ndị Igbo ya ekwe na-edi, kama na ihe ndị Fulani na ndị na-achị Naijiria jiri aka ha họkagide ha ọnụ, kpọọ ha ọha na eze, nye ha aha ahụ eji mara otu ha, si ha na-emegharịzi ndị Igbo anya, na-emegharị ndị Igbo anya. Unu hụrụ ihe Nni Nwodo mere n'oge nke ya? Nni Nwodo arọpịga ndị Igbo, rọpịga ndị Igbo, ya eru mgbe ọ ga-apụ, Buhari ejiri aka họpụ George Obi ọzọ, si ka ọ nọchie. Ndị Awụsa, ndị ugwu si na ọwụ George Obi ọzọ ka ha chọrọ. Ọwụkwa ndị Igbo họpụra George Obi ọzọ, ndị ugwu họpụara ya si ya nọchie anya Nni Nwodo. So Obi ọzọ arọpịgakwa n'ala akpapụ ya. Ugbu na ya wụ onye Iwu Anyanwụ, Emmanuel Iwu Anyanwụ, kama ọ na-asụ chim mana nwee ngudo, ya wụkwa ndị ugwu akwara ya, ya wụkwa ọhaneze, president of ọhaneze ndị Igbo. Iwu Anyanwụ ekwe kama ebido last year ịbara, ajụkwara gị ihe ikwo bịa na ihe ị ga-eme n'anyị ruo taa. Ị ka nọ na-agba mgbe okpuru mgbe ị ga-eji megide ụmụ Igbo. Onye ọbụla anụ na datio grupu otu na ahụ ụnụ kpọrọ ọha na eze ndị Igbo, were aha ndị Igbo tige n'ime ụgbara ka ha ga-ememi na ndị Igbo, Chineke ga-abụcha unu niile ọnụ n'otu si n'isi ruo n'ọdụ. Onweghị ka ị ga-ala iwe Chineke, onweghị. Ya wụrụ ya, ụmụnne m, unu le anya na ihe m dere ebe taa, ha sị m gịnị? Unu ga na-agụ ya ka ọ na-agbagharị n'ebe achịrị gị na ọha na eze ndị Igbo bụ ohu ndị Fulani. Ha na-achọkwa ka ha dọkpụrụ nnụ ndị Igbo niile, dọkpụrụ anyị nyefee n'aka ndị Fulani, ka anyị wụrụzie ohu ndị Fulani dịka ha nwa na ezinụlọ ha wụ. Anyị si na ọ ga-eme, maka na already
ndị ọhaneze niile ha na ezinụlọ ha wee ohu ndị Awụsa Fulani. Ha na-achọkwa ka ha dọkpụrụ anyị. Ihe a na-eji akpọ ha Awụsa Fulani wụ maka na ọwa Awụsa nabara Fulani. Fulani omebe ọdụ ha bịara, betu ndị Awụsa nabara ha maka na ha na mmụọ na-ekpe otu okpukperechi, otu okpukpere alakụba. Awụsa naba ha, kama na gịnị ka ndị Fulani meziri? Ha ebido n'okpuru gbue ndị Awụsa niile, gbupụ ha. Ugbu Awụsa fụrụ ha mmadụ ole? Fulani n'aka Awụsa na ala Awụsa. Ha na-ejikwa nwayọọ na nwayọọ na-arịbara ha n'ebe Yoruba, na-arịbakwa n'ebe ndị Igbo. Ma ndị kpọba aga ha n'ala Igbo taa, ndị kpọ ha na-abịawu ndị ole? Ọhaneze ndị Igbo. Ọhaneze ndị Igbo ihere mekwenu. N'unwekwere ụmụ nwanyị elebe na ụlụrụ nwanyị n'ụlụlụ ndị Fulani ka n'ụlụlụ ndị Awụsa n'ụlụlụ ndị Yoruba, maka webụ na ụlụrụ nwanyị ka nwaanyị nọ na-akwala n'anya. O nwekwere ka elụlụ nwaada, ezigbote nwaada, nwa afọ mgbọtọ ala Igbo n'ụlụkwara ha ji mụrụ ụmụ nwanyị n'umerie ka bịara na ya bụ ebe ya ekoro, ka pụrụ ebe ya ekoro, ka pụrụ ebe ya ekoro. N'okorobekwe ma ụnụ wu nwoke dị n'ụlọ, ụnụ enwe ike gbado anya si lekwe ihe ejikwa ụnụ ụmụ Igbo, ụmụ agụ, ebube agụ na-eche agụ ka ebe ụnụ nọ. Unu na-ezuzugharị, agwọpịgharị, gwọpị ka etile na gọvanọ ya wụrụ gwọpị, ka etile na ọhaneze ya wụrụ gwọpị, ka etile nga ọbụla etilie were ọnọdụ ndị gọọmenti nye onye ahụ n'aka ya gwọpịma. Ebe onye na-erinu ka ọ na-awachi, unu na-awachi, akpa unu na-epukwe, akpa unu eju. Ndị agụrụ ahịa unu wurele were unyi na-etu onwenu n'ihu gwọpị, tụfịa akwa ọhaneze ndị Igbo, tụfịa arụ ka unu na-eme. Chineke ayahụ na-ebu unu ọnụ n'otu mụ unu ma ndị sonu n'azụ. Ụmụ nwanyị na-agba gbakịtị si ka ndị di ha na-agwọpị maka na a na-enye ha eri. Odozi akụ, ọkparị akụ, ọgbaba akụ. Unu richa akụ esi na ụmụrụ ọrịa ego a ga-etiga n'ala ilinu, bikos etige ndịrị ndụ akpọpụ ozu n'ulu ha ya n'ala, were ego ahụ fega na akpa ji mere ya ọzọ. Rime na akụ ka etile na ọchịchị, kama ọ na-enyere nwanne ya aka, ka echara si ka anyele mmadụ aka, ọ ga-enwerịrị ihe ọ chọrọ gị n'aka. Lenu ihe mere ike ekwere mmadụ chọrọ ịkpọrọ somebody ọ ma nọrị mkpọrị ka o jee nye ya aka. Nwatakịrị aṅụrị ya wute obi ọcha na obi ọma. Ike ekwere mmadụ akpọfee ya London, gị nke o jere ime ka a jee wụrụ akụrụ ya, o jee wụsha akụrụ ji nwatakịrị ndụ were ji tige na aka enwe ya. Ahịa ji maranụ unu niile nọ n'ọchịchị n'ala Naịjirịa. Ahịa eji maranụ onye wee nwanne ya ere, onye wee ezinụlọ ya ere, onye wee ala Igbo ya ere. Anu na-ere ihe ndị enu na-ere. Lenu mkpahụrịnụ, ele mkpahụrịnụ ndị na-ememi n'ala Igbo, ele mkpahụrịnụ. Marakwanụcha ala Igbo ahụ ebe Chukwu bidoro okike nke ụwa, ebe ihe niile Chineke ekere si bido. Yara unu chesa hụ ihe na ihe mkpu ga-awụhụ ya. Lenu weda anyị, lenu ihe na-eme na obodo niile eru iche iche, ma lekwe n'obodo anyị. Ihe na-emegbuekwa ọhaneze ndị Igbo. Chineke abụọla ha ọnụ. So ka m nyenu nna ikwu ka unu gerecha anyị ike igechi ya today. Ya wụrụ ya, anyị nwekwana ike igechi ya today. Ya wụrụkwa ya, kama unu ga-anụ ọnụ okwu nwoke. Unu ga-ahụ na
onye ka akpọ Joseph Igbokwe amanụ mmọnwụ ya ke na-asa abụ ga ndị eke Lagos n'ala Yoruba ọwụ ya wụkwa ya wụ onye eke ebulili oke akpọrọ Joseph Igbokwe ama mma aha onye eke hụ ọ dịkwa ka ọwụ ya na-agba ka mkpụrụ beans werele akwụkwọ ha kpọrọ reconciliation agenda ndị ha na ndị North America ndị Igbo na ndị North America ya ewejele nna anyị ukwu Ụzọdịmma Nwala n'ịka ha dịrị na ndị akpọrọ onwe ha ọha na eze ede akwụkwọ si na ndị Igbo bidoro ọgụ agha nụ n'etiti ndị Naịjirịa na ndị Igbo agha ọgụ Biafra na Naịjirịa agha Naịjirịa ji bịa sụọ ụmụ Igbo ka nkwụ. More than 3 million children died, both the ones that died from kwashiorkor and the ones that died from straight bullets. The elderly ones, the senior ones, at least 2 million. Lenu Ngashina 3 million. That's getting million. Puku thousand. Anyị nwere narị nwee puku nwee nde million wu nde atọ nwụrụ n'ụmụaka ndị agụrụ gburu na ndị eji mgbọ gbagbu na ndị abụọ ndekọ ọzọ wu ndị okenye na ndị toro eto mere nde 5 mmadụ egburu n'oge agha ọwụdị agha oge ndị Nigerian gọọmenti ụkwadoro ka ha bịa kpochapụ eji anyị ma aka Chineke nọ n'ala Igbo aka Chineke nọ n'ala Igbo ekweghị ka ha mee ya eme anyị akwụrụ chimchim nna ekwe Ojukwu Odumegwu Ojukwu na ndị dị nne ya uso ya na-azọ wụ naanị a mere kama o nwere ndị na-akọmandị nwee ndị sie ndị kwadorie ụmụ Igbo niile ụnụ ma ha obere oge na anyị ga-echeta Mede anyị ga-agụchikwa aha ndị aka ha nọ na ihe mere anyị ji dị nọdụ taa ha eshi ọnwụ ha epushie kwa ndị Naijiria kwapụ ha nupụ ha ọgụ ha chere ha bịa n'ọnwụ mkpụrụ ụbọchị 3 ha ekili Igbo laa ha bịa nụọ afọ 3 ha ji azụ laa ndị a nọgide mechaghị ya wụ ihe ndị kpọrọ onwe ha ọha na eze bịara ugbu na-achọ imebishila ihe ọha na eze ndị Igbo Chineke ga-abụ n'ọnụ ụjọ akpọ unu ihere menu unu amasị na ọwụ ala imerụ ala nsọ Chineke ka unu na-achọ imeri onweghị nke n'imenu ga-ekuru ume n'ala Igbo ume ha baa ya n'ahụ mmiri ọbụla unu ṅụrụ n'ala Igbo ga-awa ọrịa nyenu nri ọbụla emere n'ala Igbo baanụ n'ọnụ ọ ga-awa ọrịa nyenu ihe ọbụla unu baa n'ala Igbo were ọkụ hụ ụzọ ọ ga-awa ọrịa nyenu ma ole ma unu chegharịrị na ihe ọjọọ unu mege unu ede akwụkwọ degide ndị Igbo si na ọwa anyị bidoro agha na ọwa anyị gburu ndị Awụsa na ọwa anyị gburu ndị Fulani na ọwa anyị gburu ndị Naijiria ma anyị nọ n'ụlọ anyị ha eburu ọgụ bịakwu anyị nye anyị lụkwara kwa defensive war maka na ụnụ chọga ego eji na-eji akụ eju afọ nyere ga-egbuchanụ ka m nye ụnụ olu nwanne ụmụnne anyị ụnụ hụ ka m ghara ịkpọhịa aha mmadụ aga m enye unu na-ege ya mgbochi nwe ihe ụnụ anụkwa na ntị kenu
na hụ this man ji were kọnị baa dị ịjụ nna ikwu achịhụ ka a na-akpọba ya ka hụ na mmadụ abụọ ndị nke ọzọ amụewu senior ka mwe na-eje kpọma ndị ọzọ kpọama ndị Igbo ndị ọzọ kpọama ndị gọvanọs ndị ọzọ mee mwe unite ma mwe ka ha nwee ike jee ebe ugwu Awụsa jee daa n'ala gbuo ikpere n'ala tụọ n'ala yọọ ndị Fulani si mwe gbaghara ho because na ha gburu ndị Fulani na ha ndị gburu ọchụ ga-akwụ ụgwọ ọchụ ma ọ yọọ mgbaghara. Really? Unu gbukarịa Fulani na-egbu ole like dịka nna ikwu kwuru unu gbukarịa na unu egbuo 20 ma ndị Fulani gburu unu 5 million ha na Nigeria ndị ọzọ ma Yoruba o ma Hausa o ma Fulani o gbakọrọ aka n'otu ma ndị Britain na ndị allies ha gbakọrọ aka n'otu gbuo anyị more than 5 million. Mụnụ si na unu gbukere mụọ 20 naanị ọgụ ma egburu unu nde 5 naanị ọgụ ka unu gburu unu eje igbu ikpere n'ala. Ihere emegbu ekwenu. Chineke bi n'igwe ekelele gị na nna amụrụ m n'afọ arị na ọhaneze ndị Igbo ọ nọ na ya na onwe ihe jikọrọ ya ndị ọhaneze ndị Igbo, ọhaneze ndị oshi, ọhaneze ndị agụrụ, ọhaneze ndị egbu arụ ọbara, ndị na-apụa n'azụ ha abịaga n'otu nzuzo ha arụ ọbara ụmụnne ha rụọ ọbara ụmụaka ha rụọ ọbara nne na nna amụrụ ha hapụ aniho ha asa ha wụ mmadụ ọhaneze anya ihe ha na-akwuru ha yorim ihe na-egbu ekwenu ihe na-egbu enu. Okwu karịrị akarị ama m na ya ga-egechapụ ya taa bet ka anyị berie nwa nkenke ka unu nụ ihe ndị a bịara ime ndị Igbo andanye amadị na-eje miele ho dichakwa akwụkwọ ihe na-edoziri dị nara nna ikwu awụ na ha nidiri 1 million otu nde ha ga-eji bịa jee bipụta akwụkwọ ndị a na ha agagharịzi n'ụlọ n'ụlọ eje atụ ndị ga-enye ha ego ha ga-eji bịa akwụkwọ ha akpọ ya akọ bụ ije ịhụ ndị nzuzu na-amaghị bụ akọ. Unu lee anya ebe anyị si na ọhaneze ndị Igbo emeela arụ ha sụgharịa n'okwu Igbo akọbụ ije isi ha were okwu Igbo akọbụ ije sụgharịa ya were isi kpọm ya n'ala were ụkwụ chilie n'elu bikos aha ndị arụ ọhaneze ndị Igbo wu ndị arụ ndị na-ama nzumala eyoboyarị ha yobo ma onye bịa gaa na political arena ya wụ ọhaneze ndị Igbo ya were okpu red cap kpuru n'isi bifo a na-ekpume mmadụ red cap n'isi bifo ọ bụghị ihe gọvanọ na-abịa ha bịa ha si we appoint you ọhaneze ihe nwee ike ji mee onye eke Rivers State Akaja n'ihu kamera see I gave you that red cap, I gave you that staff. Any other day you come here without that staff and the red cap, I will come and take it from you because I gave it to you. Arụ gee nụ ntị. Geenụ ntị o. Anyị ga-ebido ngwa amenye unu ihe otu m si na ya. Geenụ ntị. Ya onwe ndị ji ihe a dị na-ekpughere n'isi ji ha 200,000 na ọmụwa binyere ha. The latest scamming rule na Nigeria. Amara m ihe mere ha ji chee na m kwesịrị benefit from the wickedness. As soon na aha ya bụ hacking. I struggled for 2 days to restore my WhatsApp. Madeka chairman.
No more dụnyere ha. The latest scamming rule na Nigeria. Amara m ihe mere ha ji chee na m kwesịrị benefit from the wickedness. Asị na aha ya bụ hacking. I struggled for 2 days to restore my WhatsApp. So, ihe na-emecha. Ọ dị mma. Ịhụgoro ka obodo ghasara. Onye kwa nsogbu. Kedu unu bụ ndị nọ na corridors of power? Kedu solution unu? Ọmụke na-ajụ ya bụ ajụjụ a. Kedu ihe onye m ga-ajụ ya oge ma bụ nwanne m nwere onye m na-ekwurịta? Kedu ihe a ga-eme? Ọha na eze melụ a retreat ha mere on the 27th of May. Last year. They titled it Akọbụ Ije. Wee kpọọ Alụsị Madueke as chairman. Invited all the governors of the Igbo-speaking states. None appeared. Only Governor Enugu State sent the deputy. So, ha kọwalụ nnọọ ihe ha ga-eme. Na block guilt na no coup of 1966 ebe ndị Igbo gburu ndị Awụsa. Ha sị na onye mfuru ọbara ga-ekpe ọchụ. The team agago round penetrate ndị Awụsa ọ bụrụ okwu akpụ n'ọnụ. Na ndị Igbo ga-achọ akpọ onwe ha n'aka wee jee mgbaghara. Because now the blood vengeance that is crying vengeance of innocent blood. Na onye bulu papa ndị Fulani na afia bụ Chukwuma. So and na action and reaction are never equal. So na hit na operation ihe niile na-achụ Igbo came from that incident of 15th January 1966. I will send you the documents. Then, anyị nwa bụ ndị Igbo. Malụ na ọ bụrụ na nwere ihe na-achụ anyị n'ilo. Na ọkwa maka na anyị bido n'ụlọ na-achụ onwe anyị. I went to Baton Rouge today. Akwụkwọ anyị eji go to the press. Mgbe na-asị ya mgbe a kọstụrụ dị akwụkwọ wetara m ya na nche onye ọbụla ọ bụrụ 1 million ka na-ebi ọ bụrụ 500,000 ị na-ebi ka e wee bido ya bụ ije. Ọkwa akwụkwọ ahụ ị dere? Yes. Na-akọwa bụ ije. Ndị be anyị nwatakịrị na-aga njem nna ya sị ya akọbụkwala ije. Asụsụ Igbo na-asụ na mgbe ochie. So ngwa iwu anyanwụ na gị nwa bụ iwu anyanwụ bụ nna ndị Igbo. Now you have realized na Enugu State bụ the citadel of Igbo administration. Na Governor Enugu State is not bound to be the guardian of every other governor in former Eastern region. And Alụsị Madueke bụ the first Igbo son that ruled in the Igbo Kaduna after Igbo became after East Central State to Anambra State. And Alụsị Madueke was the second person after Jim Mobi. So now the three of you can partner to begin to pull the other governors one after the other. So that God may have an opportunity to re-strategize. Or I call that Abuje. Kirk is a melody programmer. A Gimabo Iwanya Wepoya book. And we're only bargain. Listening where the trust of Undi Bonina and the governor in the southeast. So if they advise people, we put up Alụsị Madueke. At the 100 people that were accredited to attend that function, and that was heads of organizations and parastatals and civil society organizations. More absolutely, and I documented it. So now, actually, was set in motion from that meeting.
The chairman of reconciliation, the chairman of peace building in Nigeria, Dr. D.N. Okechukwu, nyere m 100,000 naira. Na ya mara na ihe a na-eme na Nigeria adịgo completed naanị na ọ bụ na without the pollution, without pollution na Igbo, na enwere na Igbo na-eje na mba ime gaga. Now, Oruku na Umuode, ịma na enwere reconciliation na 2019. Onye ya na onye? Oruku and Umuode. Na Baton Match, community Baton Match. I was part of that reconciliation from 2002 to 2019. About 6 days ago, Baton Match sent them some voices. Now, Raymond Okenwa, that was the arrowhead in the Oruku community, now spearhead that operation of the so-called Ndiosu and Ndioru, sent 4 hours voice message to Ndioru, renewing that reconciliation email achievement 2019. Na governor nyere ha koboko, na commissioner of police nyere ha koboko. So now a engineer, you know, instilling issues that should intensify a new rebellion. Okay, Ndi Oruku were unleash a curse upon him, a rejection of that misguide, a stop of that confusion. Na panwa chukwu ekwukwa na ka ihe gbangwe ha ọgụ ihe ga-agbatara ha na ụmụnne ha Umuode to start a war. This took place for 3 days. The third day, what happened? The man that came while in Abuja died. Oruku busted into celebration. So Nakaji Igbo Arabaga Igbo. So that part is also like that. We are still taking it. Ebe ahụ ha na-akọ otu ha si bido, ọ na-achọ ime ka ọgwụ ya ka ọ tọọ ntọala otu ọ ga-esizi pulue in dọbata ya ka ha niile werezie mewe ihe ndị a ha chọrọ ime. Ọkwụ na anụna na-achị na ndị Igbo bidoro ọgụ agha ndị Naijiria na ndị ha na ọkwa ndị Igbo gburu ndị Hausa, gbuo ndị Fulani, gbuo ndị Yoruba. Ọkwụnụ nụrụ ebe ekwurie na ka anyị gbuo nkenke maka ụka karịrị akarị, ka anyị chebe ọzọ dọbirie na anyị ga-egezikwe ntị na-anụ ihe nwanne anyị nwoke egegenu onye nke agwago okwu, ka anyị nụbụrọkwa obere ihe ya nwa n'onwe ka e kwuru tupu anyị emechie. Credit ngwa. Kedu ebe m kwurutere okwu? Esiri anyị nwa na-eje na-akpọ mitin, ọ ndị one ka anyị na-akpọ ma ejebe ime mitin ahụ. Ọ bụ ihe m jụrụ unu. Yes. Ọ bụ ka unu si bụrụ ndị na-amara ihe ọbụla a na-eme na Naịjirịa, ihe ọbụla a na-eme ndị Igbo, ihe ndị niile ndị arụrụ ala niile ndị Fulani na-arụ. Ọ ndị na-ekwuchitere Fulani okwu bụ unu nwa niile bụ ndị na-eje mitin ahụ. Unu adịghị akpọ Igbo ọzọ ndị ga-agwa unu ihe a m na-ekwu. Si ihe a niile ndị Fulani na-egbu ndị Igbo gbukata 1937, 1945, 1953, gbukata ndị Yoruba in quelling wete riots, gbukata ndị TVO, gbukata ndị Middle Belt. Amadu Bello na-ekwukwa ekwu na ihe a na Middle Belt bụ footstool ha, na ha na-adị deep Quran to the sea, na ha ga-akọnka ma Igbo ma Yoruba ma gịnị. Ihe niile a na-eme mekata tupu eme that coup. That coup d'etat, enwere coup d'etat January 17th, 1966. Amadu Bello na Buhari na Akintola na-eme plan to a na-akpọ walloping the West. Ọ aha coup d'etat ahụ nke ha ga-ejizie overtake Nigeria. Coup d'etat mee coup d'etat na Nigeria, sizie Nigeria edecheta Ademologun wa na Shodeinde ma ndị niile may change the army leadership ndị ga-akarị na coup d'etat bụ ihe mere nzọogwu ha ma Ademologun ha ma ndị ọzọ. Coup d'etat nke ha bụrụ supposed to be January 15th or to prevent Amadu Bello taking over Nigeria ya na Balewa in a coup d'etat. And if that had happened, Nigeria would have disintegrated
It is that 15 January that saved the Yoruba, that saved the Igbo, that saved the Middle Belt, that saved the TV, that stopped the Iwetie campaign in West. Oh, Yama, and preserve Nigeria. Oh, today, the Hausa no. Not that nobody wants killing, but the Fulani want killing. They want that is killing is their business. Now, till today, I had the Fulani na Hausa go ninja. Unu abundi Igbo. Where ma cultural history, history no bidoro bụ January 15 na egbureze ndị Fulani. Ndị Fulani bụkwanere eze ndị Igbo since 1937, 45, 53. Eze ndị Yoruba since 1962. Na-egbuwete campaign na Midwest na Western region. Na-egbu eze ndị TV, na-egbu eze ndị Middle Belt. Si na Ahmadu Bello si na ha ga-edipụrịrị Koran into the sea. The sea. Na-ekwu na Middle Belt the footstool ha na ha kọnkago ha. Na ndị ọzọ ma Igbo ma gị na ha na-aga kọnka. Unu abụ ndị akpọrọ onwe unu ndị Igbo. Unu were chakol inyere je na-ete ndị Igbo n'iru. Sinu na aga ime abolition ịrịọ ndị Fulani ahịrịa na ha na-unu gburu eze ndị Igbo. Ndị Igbo sọ ndị Igbo mere kuu ahụ. Ọ bụ sọ ndị Igbo mere kuu ahụ, nọ ndị Igbo lead, nọ Chukwuma leadiri ya kuu ahụ. Ihe m ga-agwa gị na ndị Igbo ọzọ ahụ na-eje ije ekwensu ahụ iji arụrụ ala ahụ si gaa anyị n'iru were pọtọpọtọ tewe ndị Igbo n'iru. Ma iwu anyanwụ, ma iwu kpakpando, ma iwu nkịta, ma iwu ewu, gaa anyị n'iru ma onye mmadụ eke ma amanwụ eke ma ndị niile pịkọtawa anyị mgbe gaa n'iru were inyere tewe ndị Igbo n'iru. Ugbu a na-achọ ka a ga-esi ibu arụ a niile ndị Igbo na-ebupụrụ ndị Naijiria. Onye a na-akpọ Buhari bịakwa bukata ndị Igbo ekwensu a na-akpọ ambasadọ gịnị ji mee ọha na eze gịnị George Obi ọzọ yọkwụrụ ya yọbata na ọha na eze si na president general. Igbo niile a na-egbu Buhari bukata o jee were osi na medal were nye 82 division commander kene ya ka o si na-egbu ndị Igbo ndị nke ya. O nwere ihe ọzọ ọrụ nke a na-akpọ iwu anyanwụ nke ya afta ma otokoto niile. The next thing ọ ga-eme bụ ịnọ ebe ahụ chọọ ka ọ ga-esi chịwa ka a rapụ itinye ndị Rivers Igbo ka a rapụ isi na o nwere ebe Igbo niile Igbo oge ma ewepụ Central State. Unu na-aga n'iru na-eme ya. Ndị Fulani a na-ekpokọ Fulani niile nọ n'ụwa Afrịka na ha na-eme mitin na Naịjirịa. Yoruba na-ekpokọ Yoruba niile nọ n'ụwa ma Kogi ma Akwara si na ha bụ Yoruba bịakpuo na Delta Edo. Ụwa niile n'Ijo niile si n'ọnwa mana unu niile bụ Igbo ahụ si sọ Igbo bụ isi n'ọka ịbịa n'Enugu laghachikwa bụ sọ Igbo na ndị ọzọ bụrụ Igbo. Unu na-agba okirikiri so ụnyaahụ ka iwu anyanwụ ma na enwere Igbo na Rivers State. Maka gịnị? Maka ọ chọrọ si chịrị gawa enye na ndị Rivers State opportunity ka ha mee produce ọhaneze president general. Unu nọrọ ebe ahụ na-agba okirikiri. Gwa ha na m sịrị mụnwa nwa Ogbuonye sịrị na unu gaa n'iru were inyere tewe ndị Igbo n'iru. Fulani kwesịrị ịrịọ mgbaghara na Nigeria. That is Hajia Alimbe Kaltum na-agwa ha n'ihe a niile ha gburu na Nigeria. Gwasaa Nigeria were ọbara kọva Nigeria na ha kwesịrị ọbara. That Ahmadu Bello is a villain and should not be mentioned at the same time with Zik and Awolowo. That Ahmadu Bello is a villain. Balewa, the villains. Kwafuru ọbara ndị Igbo, kwafuru ọbara Yoruba, kwafuru ọbara Middle Belt, kwafuru ọbara TV, kwafuru ọbara Hausa ebiligo n'ije. Were na inyere tewe ndị Igbo n'iru. Igbo ga-anọ n'ime onwe ha, unu were eziokwu na-etinye n'ụgha. Yes,
Igbo should be united. Are you uniting the Igbo? You unite Igbo. You are dividing and destroying the Igbo. That is one truth you mentioned. Now they unite the Igbo. Now they make Igbo. Is this Ohaneze? Maybe a selected consensus Ohaneze with no election. Nothing. Are you uniting the Igbo? While others are uniting their people. And a proper restructuring. Do you have a template for restructuring? That is what you are waiting for. They frustrated with the criminalities of these corrupt people called Ohaneze. Now, the next evil, ije ndị Fulani arịbịa ka ụwa niile nụ na unu ma dị guilty na unu gburu eze ndị Fulani, unu gburu criminal, unu gburu bloodthirsty dog hound. Not that anybody wanted to. Onwe ndị Igbo, okay, Igbo na-aga eri arịrị igbu Ahmadu Bello na Balewa. Was there a time the Igbo decided to go and kill Ahmadu Bello and Balewa? Was it the Igbo that sent Nzogu and Co to go and kill Ahmadu Bello and Balewa? Did the Igbo have reason to stage a coup d'etat? Was there an Igbo coup? Even if it is half a man or 1/4 man, was Unebe, Colonel Unebe killed in that coup, not an Igbo man? That they killed an Igbo man, even if he was a single Igbo man, he was a quarter Igbo man, does it not show that Igbo had no arrangement to make an Igbo coup? Chineke kere ndị Igbo aghara ịzọpụta ndị Igbo n'aka unu. Zọpụta ndị Igbo na Nigeria, zọpụta ndị Igbo n'ụwa. We are for restructuring Nigeria, ka Nigeria bụrụ ezigbo obodo onye ọbụla ga-develop dị mma. Do you have a template for restructuring? You Igbo going round, unu na-arịọ ndị Fulani arịrịọ. This Fulani killing member. Was it Ahmadu Bello? The killing of Ahmadu Bello that caused the Fulani to be killing. This in the 82 division. Fulani 82 division. Ono Katosino, there were a war. In the ESN, a Bidogo war, insurgency. Whereas there is no war in Igbo land. No insurgency anywhere. These dinosaurs, organism. Dance to the script of India, the Fulani. Ohaneze have even issued a statement condemning those killings. Have you issued a statement? Oh, yeah, is it because of Ahmadu Bello that Fulani are killing Nigerians? Go to the Middle Belt. Many communities have been wiped out and renamed by the Fulani. In full view of all Nigerians. Go to Yoruba land, how they kill Yorubas are rising up and saying they don't want Nigeria any longer. That they want to go that separate way. The Ijaw people are rising up and saying they don't want Nigeria any longer. That they were going to that separate way. The Hausa people have risen up and said that they are expelling the Fulani from Hausa land. There is no, there were Igbo land, where Yoruba land, where Tiv land, where Hausa land, that there is no Fulani land in Nigeria, that they are foreigners. These are issues in contention. Uno, ndị a ji chakolu, jiri pọtọpọtọ, jiri mamịrị, poisons, mixie, na-ete ndị Igbo n'iru. Ihe unu ga-agba nkịtị. Ebidogo, echere na o nwere ihe unu ga-eme asị ihe Igbo bịa chịwa Nigeria. Because Igbo man will come with the energy and wisdom of the Igbo people to rebuild this country and make it good for everybody. They don't want it. But Igbo actually in Nigeria, not dependent on this stupidity and nonsense happening with people called Ohaneze, which is why we are giving support to the rival Ohaneze. Murderers and killers, genocidaires.
Millions of your people. Granted, killing Ahmadu Bello is not decision of the Igbo people or Balewa, Martintola. Granted, nobody says anybody should be killed. But what about the millions these people killed about your own people? Have you made abolition? Millions, men, women, children, disbowed, buried alive. Buhari and Ochi, Mary, I went to time where they are still killing today. Unknown government introduced in Igbo land. Many families are missing their children. Others are crying in vain. There are still people, nobody have that be held in jail. Lewa fali Igbo na Abuja nwere ihe o mere. Igbo ka eji ihe ahụ. Onweghị ihe unu mere. Ụwa niile na-condemn. Si na o nwere ihe Nnamdi Kanu mere, serapụ ya. Unu abụ disi dinosaurs kpọrọ onwe ha ọha na eze. Unu si na Kanu ga join for his unconditional release. You say you are going to observe the trial, the proceedings, to know what to observe. Ihe anyị na-ahụ n'ụwa. Ihe anyị na-ahụ n'ụwa. Chineke mere Igbo ebere. This sort of entities imposed on the Igbo people as leaders. O nwere oge anyị siri ka Igbo bido agha. O nwere oge anyị siri ka Igbo bido ọgụ. Kedu akọ na uche dị n'ije ahụ unu na-eje? When you know that those things will be written into history, that the Igbo have accepted responsibility for the crimes committed by the Fulani throughout Nigeria, that the Igbo have accepted responsibility for the crimes committed against the Igbo. Since 1937, the Fulani Igbo approximately estimated 60 million people in Nigeria, in the space called Nigeria, since 1803. Now, the Igbo na-aga iru a na-akpọ mea culpa. No, presume they guilty on behalf of other Igbo people. Woe unto them that are saying that. Amen. And in that journey they have entered, God will punish all of them individually and collectively. Amen. Will punish them. Zeke will never be happy with them. Okpara will never be happy with them. Nwaforis will never be happy with them. Osadebe will never be happy with them. Chinua will never be happy with them. Amabini Shirim will never be happy with them. Jaja will never be happy with them. Ibiam will never be happy with them. Ndị a na-eje ajọ ije iwe inyerete ndị Igbo n'iru. Ndị Naijiria, itekwu ndị Yoruba inyere n'iru. Ite Tizi inyere n'iru. Ite mmadụ niile inyere. Bido bet inyere. Ite Hausa inyere n'iru. Na ngagharị arụrụ ala. A na-eji oil field na-epersuade ndị ọzọ ime ihe. Ndị Igbo akpọrọ onwe ha Igbo iji eze nke a ewere 20,000 naira tinyere ha n'envelope, they save the Igbo nation. So that's the thing anyị na-ahụ. Onye ọbụla na-ahụ ya na-complain na-ahụ ya. O mere unu ka o nwere ihe na-eme. I'm happy you've told me this nonsense because you see ọ n'aka ị na-agụ ihe emere gị. Na-agwakwala alọnchịkwana akwụkwọ ahụ with this mindset. Degharịa akwụkwọ ahụ na o nwere ihe ndị Igbo mere ndị Fulani. Igbo never arranged any coup d'etat. The Igbo never killed Ahmadu Bello or Balewa. It was some army officers, yes, led by mostly Igbo people that carried out that coup d'etat. And that coup d'etat saved Nigeria. Enabled the Fulani to continue to be part of Nigeria, because if Ahmadu Bello and Balewa and Akintola had been allowed to continue killing Westerners, to continue killing Middle Belters, to go and wallop Nigeria and take over Nigeria, they would have, crisis would have scattered Nigeria and there would be no Nigeria today. Gawani n'iru ma Chineke kere ụwa n'uju ya ga-azọpụtarịrị ndị Igbo n'aka unu. Ọ bụ n'aka unu first ka a ga-azọpụta ndị Igbo. Igbo with one voice. We are even thinking I can't be a Nnamdi Kanu. Nnamdi Kanu, you know, like I do, was not fighting Nigeria. Yes, he was agitating for secession. The Igbo have not decided for secession. But because of Mendan and Megide in Nigeria, he wanted secession. That is his right to self-determination. He didn't organize ESN to fight federal government.
He organized ESN to expel the Fulani from the farms and highways and villages of Igbo land. The Fulani imported into Igbo land all over Nigeria by Buhari and the Fulani to conquer everybody, to extort money. They destroy the economy of Igbo land with the help of factions of their army. Manunu na ọrụ eme na-eme rụkwụrụkwụ nọ ndị Igbo rụkwụrụkwụrụkwụ mgbe unu ga-eje ụkwụ ga-akpọ ha n'ebe ahịa ha na-agagharị because they are wicked souls ndị anaghị ije ahụ, very wicked human beings. Agwara unu jee ọgụ. Is there anybody telling Igbo people to go and fight the war? No. Is there anybody? Why not come and organize yourself and be united and watch what is going to happen under Tinubu? And watch. The Yoruba people are angry. Igbo people, Igbo masses, not you people. Igbo masses are angry. Niger Delta, angry. Ogoni, angry. Ijo, angry. Urobo, angry. Bini, angry. Indeed, you're angry. TV, angry. Middlebelt, angry. Even Kanuri, angry. Outside was very angry. Now, the Igbo are going to spoil things for them. Then accept guilt for what they didn't do on behalf of millions of innocent Igbo people. No. What I have said, let them go to blazes. Yeah, that is why isi guzoro na ndị ọzọ kwuo okwu a na-aṅa ha ntị because ahụ ihe a na-apịta. Why not mee na-akọba ije ahụ? Ime ka onwe ndị nke eme ka onwe template for restructuring kwado. And I must invite ndị ọhaneze na South and Middle Belt Forum. Ama na ha hụrụ ndị ha n'anya ha na-akọghịrị rubbish. People are strong. Ama ihe ebe iwe the Nigerians about Fulani treachery, betrayal, terrorism and mayhem. All have a terrorist and conniving with Western powers to destroy Nigeria and Africa because they have no territory. Destroy Nigeria benefits them. They have nothing to lose. That is all you know against Opota. Yeah. All you know a guy whitewash. Naiku. Please. This type of thing. But can you only now bro that small circle of traitors? Traitors. Naiku imena. In my bank. Ndị be anyị okwu karịrị akarị. Ana m eji ohere a na-ekele nna ikwu Prọfesọ Weduno uwere gbahekene na this man ntị ya n'ihe onye eke bụ okwu bịa adị m ka ahịa ọwụ Dr. Afọdị Oso but onye eke na-agwa ya okwu unu nụrụ ebe ọ kpọrọ ahịa ịma ọ kpọrọ ahịa ma ahịa adapụtacha ka m ghara isi na ndị kwugo okwu awụ onye kwugo okwu awụ Dr. ka m ghara ịkpọ aha onye ọzọ but unu nụrụ ma ọ kpọrọ ahịa so ihe m na-achọ ịkọwa n'ebe awụ na anyị ekelele hapụgodi aha ma ya ma aha onye kwuru okwu ma ya amaghị aha onye kwuru okwu. Nna ikwu oge m gechara olu gị gechaa ihe ị gwara nwa amadi a bụ kọnịkọnị buru aghụghọ bịakwute gị akpata oyi wụzuru m ahụ anya mmiri gbara m ịgwa gị eziokwu. Nna ikwu ọwụhụ na ndị a chọrọ ije daa n'ala yọọ ihere kama na anya mmiri gbara m ewu obiọma na anyị ka nwere ụdị mmadụ dị ka gị ndị Igbo nwere ike ịtụkwasị obi ndị ga-eguzoro maọbụ n'etiti abalị maọbụ n'etiti ogbulo maọbụ n'isi ụtụtụ maọbụ oge ọbụla akpago ọkachi gị kwuke n'okwu ga-eguzoro gwa onye bịakwutere gị gwacha ya okwu n'ịga nga ahụrụ m n'oge ikpeazụ this man bụ okwu bịakwute gị ya emezie ka ọchị na ọbụzighị ya na ndị ahụ so ma ya nwa dere akwụkwọ akọbụije ya nwa sị na ya bụ otu onye n'ime ndị kọmiti ahọrọ
unu aga ije okpuru ije arụrụ ala. Ya nwa bịakwara na ịbịa mee gị tụgharịa mmụọ gị ka ị sorozie ha ka ha ịbata gị n'otu ọjọọ. Ma gị nwa bụ onye Chineke tere ude, nwa afọ Igbo, onye ṅụrụ ara nne ṅụchicha ya ma werekwe na maka ihe ndị ụlọ anyị na-eji ekwu okwu, onye nzuzu, onye iberibe, onye na-ama nzu ala. Ndị okenye si na onye ha aṅụghị ara nne ya. Bet onye ọbụla nwere mbido mara ihe na-emenụ, mara ihe bụ akọ bụ ije, mara ihe bụ akọ na uche. Onye ahụ anyị na-asị gị gaa n'ihu. Nna ikwu, ekpere m n'isi gị ma n'ụtụtụ ma n'abalị ma n'ehihie ma n'oge ọbụla, onye nwe m, ma n'udu mmiri ma n'ọkọchị ma n'oke ufufe ma na eke, orie, afọ na nkwọ. Chineke m ga-enye gị ndụ ogologo. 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 Ala Igbo ga-echekwa gị, chekwa ndị niile dịka gị. Ọ bụ ndị dịka gị ka anyị chọrọ, ndị ma ihe a na-akọ. Awụghị ndị dịka ndị akpọrọ onwe ha ọhaneze ndị atụrụ, ọhaneze ndị agụụ, ọhaneze ndị Abuja. Ọkwa last month or last 2 months ka m gwara ha si ha gawazie Abuja ga-abiri. Awụghịkwa ha ọhaneze ndị Igbo, ahụhụ ọhaneze ndị Abuja, ọhaneze ndị Fulani, ọhaneze ndị ọchịchị Naijiria. Awụghị ọhaneze ndị Igbo, kama na e were na ha aha ndị Igbo tinye n'ime iji na-emegharị anyị anya. Ọwụ Buhari họchara ha niile, ghọọ ndị tile ha n'ọchịchị na ndị tile ha n'otu ha nọ n'ime. Chineke anyị ahụ na-ịzọpụta ụmụ Igbo. Anyị nwere nchekwube na Chineke anyị ahụ ịzọpụta ụmụ Igbo. Ka at least obiọma akpala anyị taa na anyị ka nwere ndị ọnụ ha na-eru n'okwu, ndị echiche ha na-akọ ha zuru oke, ndị ma ihe Igbo owu. Chineke anyị ga-edomela anyị ndị niile dịka nna anyị kwuru okwu taa. Udo ga-abụ nke ya. Ma ndị kpọrọ onwe ha ọha na eze, Chineke abụchala unu niile ọnụ n'otu n'otu. Ajụọla m mbụ ma ọ nwekwara onye n'ime nụ nga nụ ha azụ ọha na eze. Ele ebe n'ụlụga nwaanyị, n'ụlụga ụmụ nwaanyị ndị Fulani, ka n'ụlụga ndị ofe mmanụ, ka n'ụlụga ndị ọbịarabịa, mmere ha na-eji akwagharị n'anya dome n'anya n'ama. Jee lụọ anụ, gwa na ụmụaka nụ si ugbu gaba n'ihu ma onwe eke ga-afọnụ, maka ahịa ọjọọ unu ji ịla ụmụ ibe nụ ka Chineke ga-eji kpochapụ nụ n'ezinụlọ nụ. Ma onwe ndị eke fọrọ afọ, ha ga-alụrụ ụmụada Igbo ka edome ha anya n'ala Igbo, yara na ịkwapụ ha anya dome ha na ama ndị Fulani. Ọ ka e nyere otu nnama ya kpa anụ hụ ugboro abụọ, uburu efepụ. Tọnda faya unu niile kịtịkpọ gbawuchakwanụ. Nganụ ha azụ ọha na eze ndị Igbo, ndị oshi, ndị agụrụ, ndị atụrụ. Ihere eme nnenu, lekpere ihe imere onwe gị ihe, lekpere ihe imere onwe gị ihe. Ọha na eze ndị atụrụ, lekpere ihe unu mere onwe nụ public assault n'okporo kolota n'ala Igbo. Ihere gbukwenu. Ke ha kpọrọ nwunye ọcha iwu anya m. Lenu ihe niile, akụ niile na-afakọ ifakọcha ịga dị ije na-enye gị nsogbu, ga-ekuhuhu jee were onwe gị tụọ n'ala nye ndị Hausa, nye ndị Fulani. Ịza ala gbagbuo ekwe gị, Chukwu kpọkwa gị ọkụ. Zuzumenu ndị be anyị, ka ọ dị. Udo dịrị unu niile.